Never go. But rice guy, tell him. I'm a little. Can I know that thing? I'm with. So what? Until get this wash out. Even in Facebook, I don't go to yeah. Also, I'm going to go to school. Camera on the industrial farm. Bana barago. Bara barago. Ndoko. E ka iro bi total. O ka iro bu total. Oso enwe ọnụ. Ijowa. Ogechi is in Nigeria now. Every son and go. Ijowa no one. Page go. Is it Megan? There's a caption. He does a caption. He does a go live.
Eche na odo do Joseph. Odo no na acha. Hey. But the phone had me with a selfie stick. They were back. Who was here? Na video we say. Na video we say. Oh yeah, so the me we value remember. Eya fear. Live. I don't get the matter to show off, man. AI. AI. Artificial intelligence. Okay, someone, you are welcome to. Wait a minute, buy.
Mr. Ogechi Okeke. Mr. Ogechi Vincent, however, Ogechi Vincent, however, Ogechi Vincent, however. Mr. Ogechi Vincent. Decide on the climax of the event. Michael Tyson worldwide. Television. 100 motorcycles. But unfortunately, logistics, if we put them about 21, and we will work with that 21 for today. Mr. Lonsaya Jioneba. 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 I wanted to remove part of the combat to Congo job, managing Ohela said, why go out here? She made the man, because if any now I take you by them. St. Jude Autos. St. Jude Autos. Thank you. Mr. Nonsaga Jiama Heba. Mr. Chuku, Wabufo Chukuma. Wabufo Chukuma, Honorable. Wabufo Chukuma, Honorable. Wabufo Chukuma, Honorable. Mr. Wabufo Chukuma. Kedia, Onyaku. No, ya tienes el tiempo. No,
How to work on motor guy being young. Mr. One before woman. On ever. Can you keep more time? Igwe. Yes, now. Since. Yes, now. The other one on a roof now. Na hit no. Dem na dora gi. Então ninguém me remou, tá chamando. Oh my goodness. They marry my brother. Hey, they marry my brother, and then they will do the video. My brother, how are you? You're looking good. You think you go inside there? Yeah, we are last bus stop. Thank you, my brother. Good to see you. No, but he take away my welcome. I'm telling you, this is Shiriko. China easy. I'm inside and I'm as soon as
some put like this, maybe. Welcome. I know. Now, I'm not about to move this. No, I'm going to go. Okay, I'm talking about I'm going to Japan. I'm coming and down a bit. And they asked me, I'm okay. Not because I got the piece to show you when they go. Channel, they won't come more. I'm back. That's it. I'm no longer coming. Everyone get to the bus in most of that. Okay, you know, the t-shirt. The green card the citizen, citizen. Imagine what are you talking about? Actually, I need to see that my Muslim. Madam, are you okay? Are you okay? I'm okay because you got the fans and recognize them. I should see what's okay. You are in Nigeria, yes. No, about it. When I come. My brother. Okay. The immigration go the GT. No, it's your them number one that acquire there. It's your way go. I will match majestically in Abuja. You go see me there. He got home. Just relax. Oh, yeah, no. Hello. There was my brother. Don't go far. Okay, I'm not going to face. Okay. Why you I'm loyal, sir. I'm loyal, sir. Thank you, sir. You're welcome. Thank you, sir. Thank you, sir. Good night, sir. There was, sir. So, machine okay. I got home now. I got home and this show. I want this show to go to Nigeria. Then go see me. The last year, no. This is part one. Yeah, part one. It's your go to go. None of my brother, my blood. None of my blood. No talk, no glele. I know here. I know here. Freely. Although you got the security before but it's all good. The water goes. Ogechi. Arrangement to how many years? But all how many my brother. Hello? This side. Hello?
Make it reach there first. I want make it reach. Make you tell me how much you take to. Oh, on Facebook, he made the doings. Even on Shem Palace TV, noise there by I'm going to be able to better. Mana. Assam, the only wife I'm in approve. See my boss. No way, my boss. Network is not Just to see you guys, I'm over happy. Just to see you guys, I am happy. Obum TV. The one of my the thing that work means. My Obumo and Nigeria is there. I only came here. Alicia don't know why. Yeah, it's here about what at your gate, we don't let this decide. We don't let but don't have to. I did don't over 3 hours on live. Over 3 hours live on. Yeah. Over 3 hours on live. I'm not like ordinary passport. No. Hell is that? I go why. I'm gonna have a steady level. People. Okay, do that here. That's awesome. Eating and joking so well. I can't look at my body. I'm sweating like all the chameleon days of me. I think so. Okay. I just enjoy Ezugo. Happy New Year. Yes, sir. Enjoy. Come see me.
Nah. Okay, welcome to Nigeria. Igbo nation abatakwana. God. Give it to them. Woto. I agree though. Ezugo. Aga m eze go AK-47 ị She really loves big deal. Okay, sir. Take care, sir. Okay. But it's gone. It's over with. Ezugo. Network. No, she not gonna. What I no here. The guy here. No, I need hand fan. It's okay. Bring a good hand fan. Very important. Oh, no, come on. I tell my house, no, about Nigeria. Okay, how can I look at better? 1%. Still a booger and a sis. Still be aware. Yeah, no, I'm not going to run now. I'm not going to question the which one would you mistake? Just security together near you. Don't need to be afraid of anything. Security can come. It is a bad jagging. I want to work like so. When you're looking at 25, I can't kill it. I don't remember it. No time to So instruction. It is galas that are no need. No, John said. No, John said she can come back to Nigeria. Even when we get blood, I'm like, that is serious. Come on, Nigeria, look at how old it is. They are just making mouths. It's okay already, so rich. No, take your mix. Your No, it's okay. Oh, baby, my darling, my sweet girl, baby, I love you, sis. My good sweetheart. Africa's pride. It's all everywhere. What's going on back on? Stand there forever. Give it to them. No, yeah, Mama, it's taking over now. I miss you. I'm trying to call you. At least I'm going to bury my Nigerian number. That's the only call. That's the only number I can call now. Thank you, my darling. With the handbook. I got ezigbo tin.
We all them got now. Always. Be quite careful. Okay. Okay, I got you. Okay. Okay, number Nigeria here. Karisia wine. I want to play to see you take a bite. Can be put you in a No wahala. Phone Karisia for the more connection. wine waka. I'm a buggy. I The did. ball go. You follow me. I did. I full ground. Okay. Hey! Aguno! Oya. Oya. Okay. Okay. Huh? Don't go how many? Debe. Oh, one more tap whatever. What happened? Or put the event. Buka. Go shot. Ọkwa ife aka mụ na jee paakị ji halụ o buru ya eburu m nke m oge ọ na ya wo buru nke ya ewuru m ọkpa ma na nsogbu ahalụ atụgo ọ nke a ka mụ na-eji wee halụ na nke ikpeazụ o buru nke ya eburu m nke m Chimdi ụbọchị atụbaziela aka plọt maka aha ebu plọt akpagharị n'ụbọchị atụbara aka plọt amara ndị gbara ana na Lekki mmanụ ndị gbara na Jawe steeti mmanụ ndị gbara na Banana Island mana kedu ife efi mebezi wee dakpuo ebe gbaghee moto ahụ chita tọwel adụ n'aka moto ka ificha ife ahụ ma nọ ya apụ ka ịma nọ mpụka ka ọ pụkara ọ dụ na handụl moto ahụ yes na nwanne ọba kere ife ọbara na ndị na-adọji ebe a ka nkwu izuzie nke ahụ mana ọtọ wee wife nchọbụ bụ izuo mee ọha ebe ahụ ka m dị n'ebe m na-agbawa ebe a ọkwa ọpụrụ
ọ na-apụ ngwa ga wunye bụrụ mmiri ya nye m ki jedo banye na moto first. Ụmụ Afrịka anyị ekwu ọnụ efu ekwu I wonder if I had that on in the mind of Nde. Ogechi cannot come to Nigeria. Huh? Ogechi cannot come to Nigeria. Ogechi cannot come to Nigeria. Huh? Ongu President Obuda. Huh? A director of immigration Obuda. Huh? I'm not going to see Kata. Kelife Ogechi Meri Yejisi no ya bia Nigeria. Okwotu defamation one ojeme worujeme mad arrest. Una say na supposed to him onya arrest. Otu defamation oya we worie onu si no kwuru okwu maka somebody. No koja allegation bo somebody. No nya ka onya aju eje declare ya wanted. We will afe waiting the immigration post niile according to ifunu na ekwu. Mwe na ajuzi unu ajojo. When I just do not jojo, when I just do not jojo, when I say, or what to defamation now, according to Ifunu Warrior, OGM, Ewuri Jeme mad arrest. When I said I suppose to do Imonia arrest, na police is supposed to invite you now, and the police invite you now. I suppose to detain you now. Leave on ye, Mary arrest. Supposed to Wojiroku na police supposed to email na banye mother for no kata from the mother baby in you maki ijembe me what I make ye cake. Na you got to go. Ba happy. Just when you do people na feel whom and may use whatever. You got to go. Eh? Or what the same okwa na say no, not supposed to do it detain onya he detain. Not supposed to know a question shy. Onye edife muru chozie owopu okwu court okwo that same okwu ndị ọzọ na-ekwu that same okwu ma ndị otu ijere ha kwulu eji me ha nya ka unu ka Ogechi kwulu unu si na ya declare ya wanted wee juzie you and e declare ya wanted for what exactly ndị ya akpụ nkịta maka anyị eche ka moto ọzọ gaa yeah. Oga ga na asuru ka mputa moto na bu eba jitu ogwa anya ga asu ka na bu eba biko okpukaru moto momi fe ha na ahori doro senya reverse ya ka mbi ihu we wolu back na bu eba Biko, hold on down for cool on down for update. The other go. Cool on down for update. You gotta go. That same okwu ka Ogechi kwuru. Ono se na ono ya chufu na benne. No me the dog. That same okwu ka Ogechi kwuru. Ono se na ya chufuzie benne. Na ya ya anata sidu benna ya anata. Maka na okwuru okwu ndị ọzọ kwuru eji wee me ha arrest. Unu kwuo na supposed to ime ha arrest. Onye unu kpọrọ asị.
onye unu kpọrọ asị. Let us, okay, ka ime ihe, let us say that this is a neutral person. Wee jụọ anyị eji maka okwu mmadụ kwuru ekwu n'ọnụ wee dikiri onye ahụ wanted. Onye ahụ gburu mmadụ. Ọdụ ndị gburu mmadụ ụfọdụ edikiri obodo ha na-achọ ha achọ ma ọ bụ ndị ohi. Ọkwa okwu ọnụ ka o kwuru. Okwu ọnụ ndị ọzọ kwuru. Why can't you take her to court? Take her to court. When I say ego NGO ka gono jikwose gono jighara ese. Nyaka unu ji ewishi na nwanne ụlọ ya nọ n'obodo ndị ọzọ ya anata ngwa na ọ natara kịta ụnụ malụzie ife niile unu debelu mezie na ihe because a na-agwa ụnụ na-ata n'okwu ọnụ ata ụnụ aya ekwe na-ata n'okwu ọnụ ata ụnụ kwukata okwu kwufọnụ maka echi niile na okwu udu nka mana ụnụ aya ekwe ụnụ kwukata okwu kwufọnụ maka echi na okwu udu nka na ọha mmukwurie ụnụ aya ekwe biko anọ m n'ọrụ sisi ụtụtụ ka nje n'uzu ike echi niile anyị agaghị atakwa daalụnụ ndị nke m daalụnụ ndị nke m si na ọkarịsịa nwaanyị nnọọ si na Ogechi Okeke Njaka nnọọ si na welcome to your fatherland si na welcome to your fatherland na ochiemugo ndị ilo ya ndị ala okwudorogo na mmadụ na-ewuchiwe onye ahụ ka ọ nwụọ nwe ife na ya ewuchife onye a ndị ọjọọ. You people should go and deal with it. Ọ gwara ụnụ na ọ ya natazi unu na-ama n'elu. Ọ gwara ụnụ na ọ ya natazi unu na-ama n'elu. Unu na-enwe aṅụrị na ọ ya natazi. Some people ọ gwara ụnụ na ọ ya natazi unu na-enwe aṅụrị na ọ ya natazi ebe Ogechi arenjichara Ogechi edozisi ebe niile ụnụ amaghụ na nwa ogburu na-edozi une Ogechi gbakwu ka esi awụgharị ndị mmadụ ọgwụ unu na ụlọ ya nọọsụ nnene ka ọ ya dị nọọsụ Ugochukwu were ya de enjoy the house ụnụ amaghụ na Ogechi ji unu egwuregwu ife fitiri ndị Facebook ahụ ịmara ife ahụ ịchọ ka ha na-anụ na-agwa ha no wonder ụfọdụ ndị content creators ha ji wee mara ọgwụ ụnụ na-eyi ụzọ ọgwụ ahụ were ya na-enwe engagement. Nnata Ogechi kwadocha n'alụsị isi ka Ogechi nọkatalụ teta ụlọ agwa ụnụ na ọ ya abịasị ụnụ na-ama n'elu na Ogechi ya abịasị onye gwara ụnụ na ọ ya abịa Naijiria ọkwọrịba anyị onwe n'ife o metara ọbịa ojefe asịsị ịyawụ ọngụ yawụ George ọngụ nwe kọt olet na ogburu mmadụ but hens na ogbuho mmadụ hens na o ji ha egbeje ohi hens ọ wee kwurukwa ekwu abata ekwu enu ngụ nwa sef gụ na enwere okwu supposed ịdụ happy na ọbatago kịta onwezi ife ịchọ ka gụ na esọtụ ụna asọtụ you should be happy you should be happy na ọbatago onwezi ife ịchọrọ ka ụnụ sọtụ ụna asọtụ ụnụ adazi na-ewu isi mmadụ ịfụ ụnụ adazi na-ewu isi mmadụ ife ọjọọ ụnụ adazi na-ewu isi mmadụ ife ọjọọ na that character that character jọka that character ajọka ogo ụna gaghagha ma ụnụ ewushigo mmadụ ka ọ nwụọ ụnụ ewushigo ka ife mmadụ na-eme kolapsụ onweghị ife ọjọọ na ya ewishi mmadụ mana emechaa ụnụ achọwa ndị ụnụ ya akọwarụ ka esi anwụ Nwachukwu wanyị obi unu niile jọrọ njọ machie obi unu niile jọrọ njọ machie anyị agaghata azụ n'abalị a ka abalị a mara anyị mma ọtara ichighata ọzọ I still remain your favorite Ezugo, the face behind Ezugo Global TV. Nna adụ drain from be nwa agụta biko